mana anyị na-eme ngagharị ọfụma ndị anyị tere n'akụkụ Igbo ọ dịka ha ga-asị na na-abịa ọ bụ eziokwu na ụfọdụ n'ime ha emechago ọ dịka ka ga-eme ka achọzi akara aka ha n'ụdị ọzọ na ọ dịka nke a ihe ha akụkụ Igbo akụkụ ọzọ na ịma na ihe ọma ka a na-eme emume ihe ọjọọ anaghị eme emume ịjụọ nwa bụ Eugene m ga-asị gị ọ bụ masị ndị na-eti egwu n'ala Igbo ha dama Oliver the Couque yes ịmadịrozi ofu ihe olu nwanne gosiri mbụ na ọbara sị mmụchi ịbụ a good musician mụ si na copyright pụọ na onye ọbụla na-eṅomi onye ọzọ akwụkwọ mmadụ maka ihe ka Chineke kere gị o nyere gị ụmụ ihe mere iwe pụta ụwa ị bịa tọhapụ ya jeburu nke onye ọzọ ọ dị ka ọ dịrị ndị agha na-aza Oliver the Couque nke nnukwu na nke obere na nwanne na nke Elvis nke onye ọcha nwụrụ anwụ ije Amerịka ndị na-adị ka Elvis dress like Elvis Michael Jackson ụfọdụ ifugo Michael Jackson ebe ama nke bụ oke ihe ọma ka ọ bụ mana ebe ọ dịrọ mma bụ na onye na-emume mmadụ onweghị ebe iji azụ eje maka ndị Igbo si na ofeke jiri aka ekpe obi nna ya aka ndị chansi ata aka n'ite kịta the Couque abịa hapụ the Couque nna aza ji azaba hapụ onye ọzọ ihe ọbụla mana enweghị m obi ọjọọ n'ime ya mana gị ka ọ dị nwere ire gị bụ eze gị ọnụ ndị na-enyere anyị ga-achọ ka mmanụ afọrọ egwu ole ka Oliver kpọrọ na mbụ a na-agụ aja dị n'ala ọnụ aga mechitewu ịma na ụfọdụ egwu Oliver tiri gara ahịa ka ụfọdụ ndị mmadụ ma o nwere ụfọdụ egwu anyị nwere anyị tiri ọ ga-achịcha mesaya o nwere nke anyị tikwa na-akpọ a na-azụ eze azọ a na-azụ eze azọ a na-azụ eze azọ ya ka onye chi ya nọchiri mmanụ nọ na Chukwu sela aka nye n'ụwa igwe anyị igwe ọdanda ewo ịma egwu a ụmụ gasị o nwere nke akpọkwara anyị tiri my baby my baby my cherry egwu anyị tiri ka ahụ anyị amaghị chitewa egwu dị na anyị egwu anyị tiri ka ahụ ọ dị mma ihe anyị nọ na ya bụ mmemme ọyọrọ ya bụ ebe anyị nọ na-akwalite ihe gbasara iti egwu ọkachasị nke ndị be anyị ọ bụrụ na anyị ọ bụ ndị bi n'obodo ndị ofe mmanụ ọ bụrụ na anyị na-eto esi ewere ndị na-eti egwu be ha jikwa asụsụ be ha eti egwu ọ bụkwa ndị na-eti hip hop ma ọ bụ ndị na-eti ha obere oge nụ na onye nke a na o si mba Amerịka na o si mba Germany nke anyị dịka ga-asị etu a na-enye anyị anya dịka ndị Igbo mee ewezụga dịka abịa nne mgbe ochie gị wagoro ibigo obodo Igbo nata na ọ bụrụ na ị chọọ ị ga na-aga n'agbada mana ọ dị mgbe ọ na-ara ndị be anyị kachasị ndị na-eti egwu ahụ dịka ndị na-eti egwu highlight na ụmụ egwu ọzọ egwu ekiri ihe ọ bụ ha ndị be anyị bi obodo Igbo achọkwute egwu unu ka ọ bụ na ndị ọcha ekweteghị enye unu visa ka ọ bụ gịnị kedu ihe na-eme na unu adịghị aga abata ka ndị Yoruba o sighi ndị ọcha n'aka o sikwaghị ndị be anyị n'aka mgbe nwanne nwoke dị ndụ mụ na ya ma na-enugo na nwere mgbe Oliver bụ koken ewu di ya Eugene jebe nka oke n'oge emeghị nke ahụ dịrị nke ahụ mụ adịrị ebe ka pụọ oge ahụ na 29 years ka ndị Amerịka ihe kpatara ya na-ebu ndị Yoruba nwa omenala be ha ọfụma ịbụrụ onye ojii biri obodo ebe a ka m gụrụ akwụkwọ tụọ ebe ahụ lụọ nwaanyị goo ụlọ onye ọcha fụgo asụ onye ojii ọ chọrọ ịfụ ihe eji mara gị bụ ya ji bụrụ onye ojii mana abịa na ala Igbo anyị dọnyere ndị ọcha ukwu hapụ ọdịnala anyị for example ebe afọ ndị na-eti akwa jita comes in and out mana ị ga-afụ onye Igbo na-eti egwu jita ga-ebu ụzọ kpọgide from beginning chi isi agwụcha ke ndị mere gita akwọ ndị ọcha mere ị ga-akpọga ndị ọcha na gita aka ọrụ aka ọrụ so mgbe m nọ Amerịka ndị Fuji ị nwere ike ịfụ ndị Fuji leda aha anya bikọs ha na ebe ha bịa Amerịka iti egwu anaghị afụ ụzọ gịnị ka ndị ọcha etu ahụ ha si were eti egwu ọdịnala ahụ mana ndị Igbo be anyị bụ
anyị bịa anyị akpọgide gita akpọgide gita o nwere mgbe letara Amerịka o nwere ka chọ ka m ka egwu ndị mmadụ si na-emeri na mmie ogene efugo achọrọ m iwegasị ihe egwu eji mara ndị Igbo o nwechara nke m fụrụ na Cross River gasị ihe n'ụdị sound gasị ya mbịa mee egwu ma dịka jazz dịka high life ọ gaghị abụ jazz ka ndị ọcha ahụ wee na-alụ ya mana mmie kịta ọ dịka gị ije ha achọghị ebe m ị ga-asị na iji na-ahapụ ihe eji mara na-eme ihe ọzọ mana anyị jere Amerịka anyị na-eje Canada anyị ejego Australia tie egwu mụ na nwanne m nwoke ọsara ebe ejego ebe ile ahụ tie egwu a chọrọ anyị ebe ahụ mana ihe bụ isiokwu ị na-egwu kịta bụ o kwesịrị ka ndị highlight be anyị were ihe eji mara instrument eji mara ndị be anyị tinye na highlight ifu anyị ruo ka ndị Yoruba na-asụkwa n'Igbo ofuma ndị ọcha anaghị anụ Yoruba mana Sọnị Adebịa Los Angeles ebe ndị iti egwu isi mmadụ sọ ndị ọcha dịka efu ofu isi onye ojii ha na gịnị ka ha bịara efu ka o si were eti egwu ọ na-abịa ka majik onye kpatara nke ahụ ọ bụrụ na ha achọghị anyị ha chọrọ anyị mana anyị ka o si n'aka ọ dị mma tupu anyị apịachie agba nke nkata anya anyị chọrọ ịjụ uche nke ịma na enwere mgbe akwa na-ebe bụ ndị otu ụlọ onye kpara aka n'ụlọ sị na ndị awara awa igbo n'anya ọ dịkwa nke mgbe na-eberiwo na ndị awara awa dịkwuru n'onwe ha na erutezi dịka na ala bụ ebe a na-ere egwu ebe ahụ dịka ebe a gbara ọsọ oru kịta ọ dịzị ka gasị na egwu nke afere anana ewere ebe unu si na-eme ihe ọkpọ gwara ụmụ ya onye tụrụkwa ji ya tụrụ mkpụrụ n'ụdị ọ bụrụ na ọ gaghị ebe anyị ahụ ebe kedu etu unu si agba mbọ ụdị ọbụla na-eti egwu nwezụga dịka etu anyị na-agagharị n'eti egwu ewere etu unu si agba mbọ etu a ga-esi chọpụta ụzọ ọzọ mmadụ ga-esi na-aracha pịọm na-abụghị sọsọ mgbe e redisi iji ịma ihe kpatara ya ihe ejuru kịta gosiri m ọ bụrụ na alachiga back na 1976 mgbe anyị tiri mesaya rate nweta ya bụ 12,000 pounds nnukwu ego mesaya anyị tie funny identity ngo Range Rover right anyị tie kaibri bendo ngo 505 site n'ego rekọdụ mgbe ha na-enwe nke a na-akpọ LP mana mgbe a bịa change from that LP to CD nke a bịa kpọkọdozi ya ọnụ a mgbe aka warawa bido now teknọlọji dị mma ọ bụghị ajọ ihe mana ihe o buru bịa karịrị nje o buru bata karịrị mmụọ ya nke a na-akpọ gịnị ka na MP ka ọ na-akpọ ego gịnị ka ọ na-akpọ idiri edi iwere egwuregwu dị n'ụwa niile a tinye n'obere ihe dị etu a mana ọ bụrụ oge nke that LP ọ dịghị possible ana ịbịala anya n'obodo oyibo ha maka esi emekwu ya mana be anyị ebe a nọmba 1 unu enweghị ọkụ 24/7 unu enweghị a na-akpọ social security number ya bụ ibido biznes were bido biznes gị anyị etresi gị ọsọgodi gba ọsọ ruo Ghana abịa kpụrụ gị ebe ahụ anyị enweghị n'Afrịka so ndị a na-ekwe anyị na fight ka anyị onweghị ihe unu ga-emeli the only way Nigeria ga-esija fight wee bụ na anyị bịara ọkụ a na-adịbe anyị whereby ihe niile adị computerized. That's the only way. Mana esi na-etu a esi abụ ije alaba ịkpọrọ ndị akpụ obi a na-akọ ọkpọ unu gị megide from now to tomorrow. Mana ka ndị egwu sizeri ndị kịta bụ rekọdụ nre onye na-eri ego rie ego at least ajize na-etiri egwu ọ ka anyị si eri ndị kịta aga m atụrụ gị asị onye rekọdụ nre nnọọ onye ọbụla rekọdụ ree ma nke awarawa na ọba awarawa at least eji ndị ọkụ na-eti egwu ebe ọ na-eti ebe ọ na-eti ebe ọ na-abụ ya bụ egwu ọ dị mma. Tupu pụọ na nke anyị nwere ofu ihe meru na Lagos mgbe gara aga nne ọdụ ịgba m anya mmiri mbọchị ahụ maka enwere ofu onye a na-ama na anyị Igbo ndị a jiri ọnwụ ọnọdụ enwere mgbe ọ bịara otu ebe na Lagos ndị mmadụ kwụrụ ụgwọ ga nile ego enisi akwụ ụgwọ mgbe ahụ na-anabatazi amaghị nkwa agụ bido nne ịgazigwe na bịa palọ ọ bụ dị na bịa palọ
ndị agha ijibi ọ bụrụ dịka ụmụaka na-egbu ha asị na onye a na-abịa ikwu Ogo na-abịa kwala. biko nwere uru si na-atinye ya ọnụ ka ọ nọ agụ butere ajụcha ana kedu ebe a ga-esi ka onye ukwu a maka na ọ bụrụ na apụtasị n'ụbụ onye dị etu a dị etu a na-anụ afọ ebe dị etu ndị mmadụ akụzie na ebe dị agha ndị Yoruba anyị bi na nke ha nwere ike jide na-akpa anyị a jide akpa anyị ihe mere nke ahụ bụ ajụjụ ejuru nkịta abụ ọ gbasara mmadụ n'onwe ya o nwere ya na-akpọ ihe n'iku anya ebe ị nọ kịta o nwere ihe ga-abụ echi ime kịta asị akwụ mmụ jem ihe agaghị m emie ofe na akwụkwọ ndị be anyị ịbịa egwu bụ biznes ị ga-enwe maneja nwee PRO nwee ndị na-amaneji nka nwee ndị na-amaneji nka mgbe ị bụghị bụ band leader gị bụ manager gị bụ nka gị bụ nka ọ dị ka ewere ego ị ga-emek ga-ala asụrụ gị ya kpatara na ịrịcha anyị dị ka egwu dị na nwata jisi aka ike oruko eguchara daa onye mekigoro ya n'iru ihe etu isi kwu ama ma onye ọ bụ ihe ga-akọsị ihe a bụ na mgbe ị bịara na ihe niile na-aga ebe a na-aga ebe a onwe ya akpọ investment ofe ndị be anyị amaghị ya akwa echi na-abịa enwekwa m egwu na ọkịja echi nwee na Enugu echi nwee nka nwanne echi ọ bụ ka ọ dị taa ka ọ ya adị echi so nke ahụ bụ ka onye si mee onwe ya ka ọ bụ mana ndụmọdụ mbụ ndị niile na-eti egwu jide akọ na uche mara na egwu bụ nnukwute ọrụ biznes ijidesi aka ike na nwa enwere maneja ebe ịkwụmụgwọ kịta anaghị anaghị ego ịkwụta ego ijekwa ya na akaụntụ anyị maneja bụ iwepụta ya kwụrụ ihe ilegal echichi ego kwụcha na onye ọbụla ụgwọ nke ahụ abụzi nke m ka o ji ewere mee gịnị kwụọ mmụọ bụ iji dịka okwe mana onwe balịda bụ iji ịkwụ ụgwọ ga eji akwụ ụgwọ ya ji ebu ego na pọketị ya bụrụ ihe niile ga echichazi egwu nwatakịrị na-eti egwu si ọ ga pemi na nna echi ọ ji eweta ego were fọ nke a fọ sọks ọ ji eweta were fọ ihe na-abido dị ihe ahụ nwanne m afụgo mgbe ebe a na-aba mba na nnọbụ nke ebe agbara enwere mgbanwe bịa batara n'egwu kịta achọ ka itinye mma mgbe ka a ghara ikwe mgbe ochie mana mgbe ahụ m bidoro egwu rugwa ihe dịka 80 ụmụ ọ na-agba akụ egwu a na-akọ akụkọ nwere isi a na-akọ ekwu igechi egwu ma ilu na okwu na-atinye n'ime ya nwere ihe ji amụta ihe mgbe ahụ nwere ekwu ndị gọọmenti ma ndị ọchịchị si mee ihe dị agha ofu onye egwu abanye gwaghasị ha gwụ ihe ahụ na-eme adịghị oruzio nkịta ọ dịka onye ọbụla na-ezi isi rukwuzie mgbe ọ dịkachasị na eruteghị ọ bụrụ ekwu ha na ihe nke ọbụla a na-agbata ụmụagba ọ bụrụ na ada ahụ ihe a na-ekwu ma ya bụrụ na a na-agba ọ dịka iberibe ọ ka agaghị biko kedu ihe nwere maka ikwu maka nke ahụ bụ ndị okenye anyị bụ o si n'aka nne na nna onye kpọọ nkịta ewere kpofuo ahịhịa mgbe anyị dị na ụmụazị a na-enwe egwu ọnwa erisie ndị anya so ụmụaka anọkọsịa okenye a na-abụ ụmụaka ehu ugbo ejekwa ụlọ akwụkwọ the same time n'ụlọ akwụkwọ mana kịta kedu okenye kpọkwara ụmụ ya na-akọrọ ha akụkọ mbọ kedu nwatakịrị atọ n'ilu kịta egwu dị ka mmanụ onwere ihe o metụ n'aka nke a ofe aka niile o ji bụrụ egwu bụ itinye egwu o metụta gị o metụta onye o ji bụrụ ndụmọdụ ịbịabe anya from 1976 were 1990 ogene sansụkwa ga-echi egwu anyị igwu okwu atụrụ na ya ị ga-esa esi n'okwu sadebe a nugasị ilu a na-atụ mana kịta ọ dịzi etu ahụ ịmado reason kedu mgbe ị ga-apụta kịta nwa ya na-asụ Igbo onye mmụọ nwa kịta junior stop it I must back you omenala Igbo wee la ilu okwu la ọ na-abụ iji iti egwu kịta enwere rekọdụ ụfọdụ n'ahịa kịta gasị ntụrụ ilu mana onweghị bọị ga-adị age of 19 20 ga-egoro rekọdụ kpọọ mana ihe ọ chọrọ ịkpọ bụ that microwave rekọdụ nke achọghị ego ka a sịkwa na iji dịka obodo mana anyị ka ọ dị n'aka ụmụaka nwụrụ na Naịjirịa ebe a onwe ije akwụkwọ esuo oyibo Ojukwu gara akwụkwọ ọ na-asụ Igbo suru ya n'isi Zik gụrụ akwụkwọ ọ na-asụ Igbo suru ya n'isi mana kịta azị bụ
ọ naghị anụ Igbo so oyibo ka ọ na-asụ onye akpatara ihe gbasara egwu taa ana akpatara omenala Igbo ji were n'efu ka anyị ga-esi megharị ya kịta ọ dị mma bụ si bidokwa ka anyị si bido mgbe anyị dị n'ụmụaka o nwere m gwara ya ọsị m na o sighi anyị n'aka na ụka ka o si n'aka nsị aka ka o si ụka n'aka ọ sị na mgbe mbụ na-enwere Anglican na Catholic mana kịta na-enwe n'ụka nke a n'ụka nke a n'ụka nke a n'ụka nke a n'ibe sị ka nwa gị pụta you know the God there is I get my religion ihe nwatakịrị ndị ya rie Holy Ghost fire ọ ji egbu nwa n'anya kpatara ya ma ọ bụ eziokwu na ma ha ọ bụ asị so ndụmọdụ nkịta bụ nne na nna bụ onye Igbo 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 bido na kịta akụzi mere nwa ụlọ Igbo nwa gara akwụkwọ gasịrị oyibo mind you oyibo bụ second language ka ọ bụ ya first language Igbo a na-asụ ugbu asụsụ nkịta mgbe m jere America a ga-take English language as second gịnị language Igbo abụ onye anyị jidere mgbara kwụghị na-ekwe ife akịta ije Yoruba efu ka ndị Igbo ha si aga n'ihu na-eji obodo oyibo ndị Hausa na-asụ be ha mana Igbo anaghị asụsụ Igbo mana asụ ụmụaka n'aka apụ ndị mụrụ ha ga-akụziri m ụzọ ya bụ ihe ngagoro na nke ahụ so anyị ka ọ dị n'aka nne na nna ka o si n'aka ọ dị mma enwere ofu ajụjụ mkpakwunye n'ime ị na-emeta ọnụ mana ka m jikọzie ya n'ọzọ nke m na-ekwu bụ ihe gbasara dịka ndị ọchịchị isi n'egwu gwa ha okwu ma ọ bụ dịka ndị ụka anyị na-ekwu onye ọbụla na-emeta ha ọfụma ịma a na-eme ndị egwu anya mgbe ochie dịka ndị amụma na ọ na-abụ ihe ụfọdụ na ịtụ ahụ kwuo na-ekwu na m efu ochi bịa m n'oge mgbe ahụ ebe o si gwa m mana ka anyị jikọ onye na ihe gbasara ọnọdụ ndị Igbo anyị ma ahụrụ ka a nụsịrị na ahụ na enwere mgbe ndị Igbo nọ n'isi mgbe ejikọtara ọnụ karịa dịka ọ dị kịta ọ dịka anụsịziri ọgụ ọ bụrụ okpomọnya mgbe n'oge ahụsị n'uche nke gị abịa na obodo anyị bụ Naijiria kịta ọ dịzị ka anyị ndị Igbo ụzọ na-agbazi ndị ikpeazụ kedu etu isi fụ ọnọdụ ndị Igbo ka a si fụ ọnọdụ ndị Igbo afọ ọnọdụ ndị Igbo asụ ọnọdụ oke mwute maka Chukwu kere Igbo kesịrị Igbo ike Igbo ka mbụ ọba na ndị oke maka abụ onye Igbo o nwere egwu na egwu ojukwu si ọ bụrụ na na-abịa ụwa ọzọ ụwa m ọzọ ụwa m asaa aga m abụkwa onye Igbo a ga-onye ebe ahụ ọ bụrụ ka na m onye Igbo Igbo mbụ njimara Igbo etu aka Igbo dị olu ka nụchaziere aka ọbazie oke n'ọhịa mgbere n'ụzọ akwa na-ekwu maka anyị ịpụta bụrụ Biafra ya mara ịchọghị ịkwa ya ka anyị nwee Biafra ọ bụ anyị nwee Biafra bụ isi udo ga-adị ebe ịfụnanya dị ebe ahụ aka udo ga-adị baa n'ezinụlọ ndị Igbo ọ kwurisichana nwanne na nwanne abụzighị nwanne ka esi mara Igbo Igbo abịa na tribe gịnị bụ Igbo by the way njụọ gị kịta ajụmajụ gịnị bụ nkọwa sị gị kọwa gịnị bụ nkọwa Igbo gịnị bụ IGBO o nwere ihe Igbo ya bụ njụọ kịta gịnị bụ Igbo ọ maghị ihe Igbo bụ Igbo bụ arụ ojii na-anaghị akpa oke ojii eme ncha Igbo eme ncha Igbo na-akpọrọ nwa onye ọzọ zụ ya dịka nwa ya ihe eji mara Igbo nke a na-ekwe ada chara Igbo bidoro ume na gboo na tribe niile dị n'ụwa niile mana kịta ọ dịzighị etu anwa now gịnị ka anyị ga-eme ka ọ dị solution ka anyị na-ekuzi okwu ya kịta anyị afụghị ebe mmiri si gba opi ụgbọgụrụ bụ na anyị ga-ebido ịfụ onwe anyị n'anya anyị onweghị onye amụ n'ụwa amụpụta ego ọ bụ na Igbo ji ebido ịfụ onwe ha n'anya bụ onwe anyị eziokwu o nwere mbọsị a na-ekwu okwu kasa mma ekwuru ihe m fụrụ Max Biafra nsị na ga-enwe Biafra na ọ bụ na Igbo gịnị jikọta ọnụ onwe ha na-akpọ neighbors agbata obi onye bụ gịnị nwanne ya kedu maka agbata obi unu kedu ka unu na ha dị ya bịa na ajụ ndị Igbo agbata obi unu ka ego na ha si wee dị
ofu onye ọ na-achụ ngwere mgbe anyị aja no anyị ga-abịasị ndị agbata obi anyị ka anyị na ha si wee dị anyị ewere ike anyị aha lụọ ya jekwa agbata obi anyị o nwere ka anyị si mejọ ụnụ ama ha ewe ha sị mgbe ahụ emere nke a unu mere anyị rite ngwa nsogbu adịghị anyị adaara ha n'ala enwe ihe dị etu a ka ozizi adị pisi adịgo agbata obi unu mechichechechechecheche unu afụ na-enwe ihe unu chọrọ mana ọ bụ etu anyị si tọkọrọ etu a ofu ka etu anyị si nọdụ aga m abụ nke a onweghị ibe unu ji azụ eje mee na pisi pụta agbata obi unu niile unu afụ onwe unu n'anya unu enwe ihe unu chọrọ ntụke ntụka ka eji egbu agwọ ọ bụrụ ilu okwu ọzọ dị ka ịbịa wụra ịma enwere mgbe emekọtara anyị eti ha na-eme anyị ha na-eme anyị anọkọta onye mgbu ya bido mgbe ahụ ojugbo anọ na nke ọnụ ọza oge nke ahụ ga anọkọta chifụwasịrị gị bido nke emekwa orukọ ọ na-achọ ka ọ na-eju oyi na mbika bido nke n'ihe anyị na-anọkọta anyị ajụ n'ọtụtụ ndị okenye ndị ọha na eze ajụ na ọtụtụ ndị okenye ndị Igbo ndị Igbo ụfọdụ a na-asị si jide nwanyị kedu ihe atụ a ga-esi jide nwanyị achị ka azọta nke a na-akpọ nhazi restructuring n'uche nke ọkara ndị Igbo mma ka anyị chere ka azọta ya bụ restructuring jide n'aka tupu anyị azụ abịa ọka mma anyị zosiwe nke anyị ike mgbe ọbụla ajọ ejuru amaka a na-abụ agụ otu ewee gụọ ebụọ restructuring onye agụọ ọ na-agụ nda werere onye agụọ bụ onye agụọ ọ bụ na restructuring ya bụ ihe ya abụọ bịa nwa ngụcha akwụkwọ o nweta ọrụ I can remember around 1980s 70s nwa nga ji obodo oyibo gụcha akwụkwọ ọsọ ka o ji agbarata ọsọ gbarata Naijiria bido ọrụ ihe ọsọ ndị ọcha kwụ ya n'ụgwọ ebe ahụ mana kịta ọ dị ọzọ etu anwa enwe restructuring oke ka m nwere kere emere ka mara gị atụ mwa bi California Washington DC bụ the capital California nwere iwu nke ha enwere iwu na-aga abịa ndị Amerịka mana California nwere nke ha isikwa California general steeti ha nwekwara their own mana nke Nigeria bụ ihe niile esi fọ na Abuja ka o si abịa okay license ka ndị ime my license it's almost 4 months now enwebeghị license ewere akwụkwọ nye m na ọ ga-agagodi Abuja ewee bịa mechaa ihe niile ewee zitezire ya na Anambra steeti ọ na-adị mma ihe dị ka ọkụ a Anambra kwesịrị ịma kọmpanị ọbụla sọrọ ha enye Anambra ọkụ Imo steeti ụnụ ma kọmpanị ga-enye ụnụ ọkụ na California edisi ka anyị na-eyuz ije East Coast another company ka a na-eyuz mana iwu ndị bụ na ọ ga-esi from Kanji from Abuja wee bịa ma so restructuring dị good ọ bụ na ya ka a ji abụ enweta ihe adị mma na ọ bụ na ha ga-ekwe ọ dị mma agaghị m asị si emeli ya mana ọ bụ na ọ gaghị ekwe omume ihe anyị ga-eme bụgodi Igbo kpọọ onwe ha gbuo onwe ha eziokwu first anyị kpọọ onwe anyị gwa onwe anyị eziokwu ihe ọ bụ ihe anyị na-achọ n'ụkọ elu lee ka ọ dị n'ụkọ anụ anyị ga-apịachi ọnọdụ maka na ịma na nke anyị na-abịa nke anyị na-emezi kịta bụ anyị site na nkụta ụtaba n'abalị maazị mana ọdụ kparịa nkụ na-ada adị ebe tupu anyị apịachi ọnọdụ a ịma nwere okwu ikwu mgbe na-ekwu maka ọnọdụ ndị Igbo na-afọ nwaanyị na Naịjirịa enwego ndị Igbo onye na-aza Okechukwu wa afọ ya onye Delta steeti ndị onye ọsị na ya bụ onye Igbo kedu etu n'uche abụghị ndị Igbo ọsị m kedu etu ndị Igbo si kpachapụ mgbe a na-anọ amaara m na mgbe a na-eme constitutional conference ọ na-abụ emume ụfọdụ ọtụtụ ndị mmadụ tụrụ ọ na-abụ emume ụfọdụ rukwe ma kịta ndị Ebonyi steeti ọ dịka ha gbachapụ bụpụ onwe ha bụ n'uche nke kedu etu a ga-esi ka onye kwuwara ọ bụrụ na ndị na-achị achị ka ọ na ndị anyị ọbụ ndị a na-ebu ibu ka ọ bụ na ndị Igbo enwetabeghị onye a na-elekwasị anya dịka na onye akwụ anyị mara na asị Igbo enwezi mana ka etu o nwere ike ọnọdụ anyị nọ n'ime kịta ka etu o nwere ike isi hazi nwa onye n'uche gị ka enwewu njikọ ọnụ ahụ
tupu ndụọ mmadụ ọdụ m na-ebu ụzọ adụ ebe n'Africa today o nwebeghị ofu nna tiri egwu for good 25 years except me and my late brother. Akwasị na ndị egwu bụ ndị ara ndị na-aṅụ Igbo ndị ajọ responsible, mana mụ na nwanne nwoke nọ for good 25 years. Nwa n'anya bụ ọkpara nne m sọmasọ na-akwagharị ugwu na-eso na line ya tinyere odupụ ndị Amerịka ego akwụkwọ. Ndị na-adụ anyị bụ ndị isi anyị ka o si n'aka, ekwuna maka nne na nna ọgbara ọhụrụ ahụ ya agaghị emeli ya. Ndị bụ ndị isi anyị pụta today, ikem na ikem nke mmụọ eso n'ime onye ka mbụ pụta kịta nọkwara onwe ha sị ngwani, o nwere oke nkwuru ebe a sị neighbors ya ka ikwute kịta kee ka anyị na ndị Rivers dị, ndị ịkpara afa kịta kee ka anyị na ha dị, kee ka anyị na ndị Igala dị, kee ka anyị na ndị Calabar dị. Ịjụọ m Nnamdị Kanụ ọ bụ na amụ obu ya ihe izu ike bụ ụzọ mgbe nletara bụ iji chịcha ndị niile a bụ ndebe anyị chịcha ndị niile a gaa họrịra nzu jupụta ha obi ha niile. Gịnị ka anyị ga-abịa eme ka ihe dị mma? Ha bụgodị ndị Igbo ewe ha kwụsị iwe ha niile maka ihe igwe kịta ekwucha ha iwe ha n'obi, iwe nye ha kọndishọn ga-adị ha mma. Kpọkwara ndị isi anyị ga-ekweteni maka ofu ihe mfụrụ ọbụla ihe si abata Igbo akpa si n'ebe a bịa. So Igbo olecha anya ihe si ebe a pụta, ọ sị nso ndebe anyị a ihe a sịkwa n'ebe a pụta ịfụna hapụ ihe a si ebe a pụta. Ezi afa gịnị ka ego anyị mee etu ahụ. Anyị ji ntị egwu na Pali, that was 2 months ago ka m ga-ati egwu na Pali, afọ ụzọ na Pali akwa Igbo ka ha so ma agụ egwu. Ụmụnne anyị ka abụọ iji abụ ụmụnne anyị ka abụọ. So na ihe ikwuru kịta bụ anyị bịa ndị isi na-achị anyị ka o si n'aka na-eme peace bụ na iburu ibe anyị danda anyị unite ya ka anyị ha just ka ka gbabụ former East Central State. Ị na-achọ ịgba na ọ bụ na anyị chalile dị etu akịta nkịta adịghị ehi mmiri ihe ọ bụla chọrọ na-enwe ya. Anyị ga-apịachi ọnọdụ a ozotu na okwukarịrị mmadụ ọnụ maka na mmasị nri dị ụtọ ofe dị ụtọ ihe ndị onye agụụ na-agụ bibi ọkụ. Mana ka anyị kpebiri ugbu a, mana tupu anyị ahapụ ọnọdụ a n'uche nke ọnọdụ n'anya n'ọnọdụ ndị Igbo taa Olileanya dị Nnamdị Kanụ ọcha anaghị amahapụ ofu ọnwa ma ndị ọchịchị na-azọ PDP, APC uche n'ime ihe anyị okwu anyị na-azụ kịta n'ihe gbasara ọchịchị Naịjirịa, maka ọ dị ka gasị na emere dịka nzukọ ndị Igbo achịra Naịjirịa, dịkwa ka emere na nzukọ abịa nzukọ ahụ ndị Igbo bụrụ ewu na ọkụkọ na-aga ha nzukọ ekwutezie nọ ndị Igbo bọsọ ọbụla ya nwere ihe ọ bụrụ ewu na ọkụkọ na-ebusi anyị dịka ya uche ndapụcha ihe a niile amakwara nzogbu na anyị na-aga n'ihu mana onye onye ị na-achịgbu n'ebe ahụ anyị nọbụ mpụ anyị nwa bụ ndị amụrụ ikpeazụ na ahụ n'ọdụ. Mgbe anyị dị n'ụmụazị ana m maka agụ iro nsị ịmụkọ nwaanyị Igbo mgbe anyị dị n'ụmụaka onye traịpụ ọzọ metụ nwaanyị Igbo aka etu a aka ọja akwụ aka ya akwụ n'imetụ nwaanyị Igbo aka. M na-agụ ụmụaka kịta Igbo bụ mgbe ochie iwe bere lụtali onye Igbo na-abụghị Igbo lụtali onye Igbo ma lee ezi ka ọ dị kịta. Na ajụjụ e jụrụ m ọchịchị mgbe ị bịa lụọ agha emerie gị ịmago ihe so ya dị ịbụghị ụmụazị, mana a na-ejikwa n'ala ọmakwa nkịta ahụ ọkwa nkịta ahụ ka e kwuruzi akpa nkịta ahụ na ọ bụrụkwa ka ụnụ ha bido ihe ahụ bịa gbakọtakwa tụkọta isi ọnụ. Ọ dị ka ngwuru ọbụla anyị tụkọtakwa isi ọnụ oke emeriri anyị n'agha mebi na anyị ka o si n'aka ọ bụ anyị ka esi n'aka mgbe lee ụzọ anyị ga-esi. Thank God na anyị bụ ndị Chineke kekesi ike n'ịzụ ahịa
na amamihe ewezụka ya ka ọ jara dị today mana site n'ihe jụ maka ọchịchị ji eru Igbo aka nke ejighị Igbo agwa onye ọcha oge eru Igbo aka mana ofu nna ayọ ndị isi anyị bụ ịnọdụ n'elu ledaka n'anya na ha uche na m ga-ahapụ iti egwu banye ọchịchị banye ndọrọ ndọrọ akwa ego ịnọdụ n'elu leda anya ala fuke na ụmụnne gị ejụta iwere eme ihe mana ndị isi anyị anaghị ekwe eme so ọgwụ agị n'ime ya bụ ka ụnụ ha bụ ndị isi bụ ọnụ na-ekwuru Igbo na dokene dị ntị na ndị ọnụ na-ajụ eme ọchịchị yere Igbo aka nke nwee ọ dị anyị n'ahụ ni ọ bụ na mbụ onye Igbo ọ dị Igbo n'ahụ ni ọ dị mma onye ara sịrị ihe eji akpọ onye ara bụ a na-ekwu ka ọzọ akwụ ya mana nkwụcha nke ka anyị ga-akọrọ uru onye anyị bịara enwere ọtụtụ ndị mmadụ anyị jụrụ ajụjụ ihe gbasara ịchị obodo Naijiria anyị kwuru maka egwu enwere mbọsị anyị na nna Igochukwu masịrị Igbo zụtara na-ekwu okwu ndị Igbo ịchị Naijiria o wee jụọ ajụjụ sị na uche ya sịrị na ya na onwe na-ekwu na uche ya adịghị ọbụghị ebe ahụ ka anyị adị maka na ndị nke chịrị achị nwere ihe ha chịtara okeke gachara soja ebe bụ uche ya dị ebe ọ dịka ga-asị na ndị a na-eziga ebe ahụ na ọ na-abụ onye ruo chọwa akụ mana uche nke ọ bụ na o rubeghị mgbe a ga-asị mgbasị nye ya ọ bụrụ na enweghị ha ga-eme oru onye siri ibie ọ dịghị eme etu ahụ ọ gaghị ndị Amerịka na-asị ga na-ahapụ ọ gaghị adị etu ahụ ihe niile a gbagide onye ewudere bụ isiokwu nleta bụ Igbo kpụkọta n'onwe ụnụ ọnụ period ebe a ka isiokwu anyị taa bidoro Igbo nwee ike ịkpọkọta onwe ha ọnụ bụrụ otu maazị m ọzọ ga-ekwu onweghị ọzọ mma m ga-ekwu unity ya wụ si hapụ anyị ka anyị chịa kọọ anyị zọwe anyị aja nweghị onye na-azọ yes ngwuru a adịrọ mma ha na-ese okwu abịa na ngwuru nke ụnụ akụsasị ya ọnụ ụnụ abụghị otu unu ga-emeri ngwuru a mana ụnụ bịa nọkọtasị ndị a na-agụgbụkwanye anyị nwanne m esepụrụ ngwa gị ka anyị wepụtara gawa ihe ọbụla i kwutere anyị so gị n'azụ nwanne gị ahapụ ebe ahụ unu emerie ya bụ ihe ji Igbo anyị enweghị ọnụ na-ekwuru Igbo ya bụ okwu anyị ncha niile eso ya n'azụ egbe buru ibe ya gbatuo lekwana egwu anyị na-eti ọ bụ na mbụ Yoruba ji amadị etu ata ahụ na-aya onye egwu Igbo enwere ndị egwu Igbo mmadụ dị kara nka ha anaghị etizi egwu ahụ na-aya ha onwe ha na-ajụ Igbo na-ajụ ya nna anyị ka ị mere mana ọ bụrụ Yoruba ofu ala ji apụta buru ya jegba Igbo adịghị n'etu ahụ nyere anyị bụ ọkpọ ka anyị na-akpọta ya niile n'ike ọ bụ ka o si wee ke anyị thank you Dalo na mo. Dalo sa. Inaka. Mga kain din break na ka.